Otu jikọrọ ndị gụburu akwụkwọ na Boys Secondary School Ogidi bụ nke a na-akpọzi Archbishop Technical College Ogidi ugbu a. Emeribego mmemme a ga-eji wee malite ịlụ na akwụkwọ zụrụ ha. Mmemme malite ịlụ na ha bụ nke ndị bịara gụnyere ndị otu National Executive Council nke ya bụ otu Board of Trustees, otu Project Debt Committee, Committee maka itinye ya onye nta akụkọ anyị Jideka gara na ebe mmemme maka akụkọ a ka o si wee gaa. Mgbe ọ na-atọ ntọala okwute nke ya bụ ụlọ ka onye isi ụlọ akwụkwọ ahụ bụ Reverend Father Akpa bụ onye nke mmemme na Archbishop nke Ọnịcha nakwa Militant Ecclesiastical Province Most Reverend gosipụtara obi ya malite ya bụ ụlọ bụ nke na-agụ ike kamgbe ma bụrụkwa nke ga-enyere ha aka n'ebe ọ dị ukwuu. Fada Nwadimkpa kenere Chineke otu ya bụ nrọ si bụrụzi eziokwu bụ ịmalite ịlụ ya bụ ụlọ ma kelekwa ndị Old Boys Association nke ya bụ ụlọ akwụkwọ maka ịbagide ya bụ amụma ịlụ ụlọ. Ana m ekele ndị niile bụ ndị gụrụ akwụkwọ n'ụlọ akwụkwọ anyị, ndị otu fa na-abagide ọrụ a, onye isi fa na ebe a, ndị ya na ya na-arụ ọrụ nọkwa ebe a. Ana m ekele fari nne maka na ụlọ ụnụnwa ga-anyị ezigbo mkpa. Ọ bụ na alụsị anya ụlọ akwụkwọ anyị ibe dị iche ga-adị. Ya bụ ana m ekele fari nne wee na-eme mmemme a na-akpọ conference hall, and then inyekwalụfa aka ka a na-agba mbọ na-azụpụta ụmụaka na akwụkwọ na karakta to have a total student. Mana a na-ayọ Chineke nke a ịbanyego ka onye anyị ume weta ndị ga-akwado ka anyị wee nwee ike ịlụsị ha. N'okwu nke ya ka onye isi oche subcommittee maka project implementation Chief Chris Onwudiwe kọwara na ndị Old Boys Association a chọpụtara na ụlọ akwụkwọ a kwesịrị inwe ezi ụlọ ọrụ nke ndị ọrụ ga na-anọ na ya wee na-ahazi ihe ya nakwa obosara hall nke nwere ike irite mmadụ 600 ma bụrụkwa nke ga na-enwetara ụlọ akwụkwọ a ego. O toro ndị otu a n'ihi ịgba mbọ ha iwulite nakwa iweta mmepe na ya bụ ụlọ akwụkwọ. O kwere nkwa na ịlụ ya bụ ụlọ bụ nnọọ nke agaghị egbu oge n'ihi na akọrọngwa a ga-ejiro ya abụrụgo nke zuru oke. N'okwu nke ha ka onye ode akwụkwọ gburugburu nakwa onye mgbasa ozi nke ya bụ otu Honorable James Nwabia nakwa Chief Capture Tochukwu Okaro nke ngalaba otu a na mba ofesi toro ezi atụmatụ ndị Old Boys Association a ma kọwaa na ya bụ agadaga ụlọ bụ nnọọ nke ga-abụ na alụcha ya na ọ ga-enwe ebe ndị ọlụ ya bụ na akwụkwọ ga na-anọ, họọlụ, ebe agụmakwụkwọ nakwa ngalaba ndị ọzọ, ma kwee nkwa na ya bụ ọlụ bụ nke a ga-arụchapụ na-eteghị aka. Ndị ọzọ kwuru okwu n'oge ya bụ mmemme gụnyere otu onye otu a ma bụrụkwa onye nkụzi na ya bụ ụlọ akwụkwọ Comrade Anthony Ụbakamma nakwa Barrister Okechukwu Egbuna nke ngalaba otu a Enugu steeti na ọtụtụ ndị ọzọ. Ịtọ ntọala okwute nke ya bụ ụlọ, ibebi ụdọ nakwa ijegharịsị n'ebe ndị adọbagasịrị akọrọngwa ga-eji lụọ ya bụ ụlọ bụ nnọọ ihe ndị pụtara ihe n'oge ya bụ mmemme. Site na Boys Secondary School Ogidi, Njideka Okoye maka akụkọ ụwa ABS.